Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ngọzi gwara Chude ma otu ihe dị nke ego apụghị ịzụta. Ya bụ, ịhụnanya m bụ Ngọzi nwere ebe ị nọ. Uche gị gbasasịrị n'ihe niile dị iche iche, ma ọ bụghị ka anyị si chee ka ụwa si adị. Ugbu a nna gị anwụọla, ị nweghị ego nke iji enwe akụ. Ma otu ihe karịrị ego na akụ ị nwere, nke ndị ọzọ ji ego apụghị ịzụta, bụ mụ bụ Ngọzi. Ama m na ihe na-egbu gị ugbu a abụghị ihe ọzọ karịa m. Uche gị bụ na ihe anyị si na nwata kwadowe emebiela. Ma nwee ndidi, ọ bụrụ na ahụghị ka esi kwụọrọ gị ụgwọ akwụkwọ, ngụchaa bido ọrụ, mụ onwe m ga-akwụrụ gị ya. Nwee ndidi, maka na mgbe ọ dị ka ụwa niile na-achọ mmebi, ka Chukwu ji ezite onye inye aka. Maka na otu ihe ị ga-eburu n'obi bụ na Chukwu anaghị echezi onye o kere. Chude, nwee ndidi, n'ihi na ote aka ọ dị mma, ọ dị njọ. O tekwa aka ọ dị njọ, ọ dịkwa mma. N'ihi na ụwa bụrụ ihe nracha agaghị adịkwa ụtọ n'ọnụ mgbe niile. Okwu a Ngọzi gwara Chude gbara ya ume nke ukwuu. Ngọzi maara na Chude ga na-anọ na mwute, wee wepụta oge ya bịa na-anọnyere ya, maka na adị abụọ bụrụ otu ihe mwute ọ dị mfe. Ọ bịa be Chude ha, ọ na-abakwu nne Chude ebe ọ na-esi nri, na-enyekwara ya aka. Nne Chude were Ngọzi ka nwa ya nwanyị, n'ihi na ọ dịghị nwa nwanyị ọ mụtara. Ọ na-atụ anya na Chineke nyere ya na nwa ya aka. Chude nọzite na ndụ. Mgbe Chude nọzitere, Ngọzi ga-aza nwunye nwa ya. Oke ihe dịịrị Chude na nne ya, ma Chineke zitere ha onye inye aka bụ Ngọzi. Onye ụgụrụ tụwa agadi nwanyị, o cheta ndị ọ kpagara nne ha na nna ha nkụ mgbe ọ nọ n'agbọghọ. Dịka m kwuru na mbụ, Maazị Obi ji ego niile ọ rụtara n'ọrụ bekee zụọ ndị mmadụ, nyekwara ụfọdụ ndị mmadụ aka n'ụzọ dị iche iche. Okwukwe ya bụ na onye nwere mmadụ ka onye nwere ego, maka na akpọọ enwe ọnọghị n'ụlọ, edi echezachitere ya, n'ihi na edi na enwe bụ nwanne. Gbanịa ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a. Ndewo, ka o mesịa.